no. And if you look on Monday, no woman. When you make coma, the Buddha, see, I didn't coach it. Now I got you. You can walk on that. Where can it be? Get out, get out. Yes, I'm Ugochi tubelu. Who come on oraifite? You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye dịka anyị front and back ndị oche dị anyị front and back fọjasị gara aga ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka adakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana sị na ọma mme. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission bụ onye to help people live better life. Mana before anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ what you should do after consulting afa but you don't have money to do your spiritual work. What you must do. Yes, after consulting afa, kedu ihe ị ga-eme ma ọ bụrụ na ijiri ego ị ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị. After consulting afa, ijiri ego ị ga-eji rụọ ọrụ dị n'ụzọ gị. Ọ bụrụ na ijiri ego ị ga-eji rụọ ọrụ n'ụzọ gị na ihe ị ga-eme. Ihe ị ga-eme nke mbụ na mbụ bụ 1. Ị ga-akaba alụ gee ntị ma gee ntị nke ọma. I can tell you today's topic is a life-changing one. Nke a bụ ofu. Mana bifo anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ na ndị niile sonyela anyị na-aja nke anyị chụrụ n'ọnwa gara aga ọnwa Septemba, ha ga-enweta ihe onyonyo nchịkọta ya bụ aja tata on their WhatsApp numbers only. Ịhụnụ mana ya anaghị esho ihe ọrụ na social media maka ọdịrọ necessary. So ndị niile sonyere anyị na anya ma aja Septemba, ndị nọ na WhatsApp ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Yes, maka gị bụ onye ọfụ ndị na-esonye bụla anyị amadụgo ka esi eme ya. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ n'igwe, nke bụ eziokwu nwere ike dị na aja a na-achụ n'igwe. Yes, maka na igwe bụ ike. Ichi isonyere anya bụ aja, ihe ị ga-eme bụ forward ọrụ anyị ya 3 prayer request. Then make donation token to the account number. Chat them na WhatsApp, agwa ngị other details I need from you in order to book you. Ka bụ ihe ị kwesịrị ịma. Then
nke ọzọ si bụ na ọ bụrụ na ị chọrọ isonye ihe a ka ị ga-eme nke bụ eziokwu na ya nara esi testimony na social media mana I can tell you na-esigo na aja a na-achụ n'igwe a wee bulie ọtụtụ ndị mmadụ elu and ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Yes, nke ọnwa Ọktoba ebe ukubego nke ọnwa Ọktoba. Yes, maka na anyị bido nke Ọktoba yesterday ebe ukubego ya. So chaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya ga. Mana echefukwara, ọ bụrụ na ị laikiri nkụzi anyị na-anụ taa mana ị chọrọ ịnụ nkụzi ọzọ ma ọ bụ nkụzi ndị ọzọ anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-afụ over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo over the years. Yes, ọ bụrụkwa niile esonyela anyị site n'Eziokwu TV. Ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị n'Eziokwu TV ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ ka ị share mmadụ, jee na Ugochi tubelu movie productions. Ị ga-awọchị ya na ọ bụrụ na English movie, ọ bụrụ na Igbo movie ịwọchị na Eziokwu TV. Jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchị ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji. Gịnị bụ consultation? Agwala m gị na consultation bụ ihe anyị kpọrọ spiritual lab. Yes, ọ bụrụ na you are not feeling well na adịka mmadụ, ihe ị kwesịrị ime atụrụ anya n'aka nke ị kwesịrị ime bụ consult a physician. Yes, consult a physician, onye ka malụ, maka na onye bụ mmadụ ụzọ sibe ite na aka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. That is fact. Maka na o nwere ike o nweghị ụfọdụ ihe na-eme n'ime ndụ gị ịkpọ ya na o nwere ihe o mere. I can tell you na every sign ọ bụla ị nwetara n'ụzọ gị kwesịrị ka ime ihe ị kwesịrị ime. Etu a ka ọ dị n'ihe gbasara arụ ike gị, maka na m eje ihe ma wee marụ gị atụ. Ọ bụrụ na ị bụ mmadụ mana ahụike gị nwere ka ọ na-agba ọnụkịta, ị na-enotisi ihe abụrụ etu anwa ka arụ gị dị bụ mbụ. Ọ bụrụ na ị bụ onye uche dị ya, ihe ị kwesịrị ime iji ọsọ were ije jebe n'aka onye ọrụ ahụike agbọrọ physicians ka o nwee ike neba anya mara ebe mmiri si baa na anya bụ opi ụgbọgụrụ ahụ gị. Ọ bụrụ na ị merọ nke anyị maa na ịkpara agwa dịka onye nwere ọgụgụ isi, so ihe ị kwesịrị ime egoro ije fụ dọkịta. Ịfụ dọkịta, ịgwa dọkịta na ka o si eme gị. Ihe iji agwa dọkịta ka o si eme gị bụ ka o wee mara saịdị ebe ọ ga-achanel nyocha a ga-eme n'ahụ gị akpọrọ lab. Mgbe ọ na-eme ya bụ labụ, ọ ga-achọpụta ihe dị mkpa na ihe adị arụ ọrụ etu o kwesịrị na ihe ị kwesịrị ime ka ị wee nwee ezi arụ ike. Ime ihe kpatara njichi ịmarụ gị atụ, achọrọ m ka m nwere ihe ịma wee marụ gị atụ ihe ịmaghị. Na ọ bụrụ na dọkịta nerechara ahụ gị wee chọpụta na ị na-enwe ọsa, achọrọ m iji atụ, ma ọ bụ na ị na-enwe BP. Yes, dọkịta nwere ike o nerechaa ahụ ha asịgoro ure na ị nwere ego ị ga-eji wee triti onwe gị. Ihe anwa dọkịta neretara n'ahụ gị gị nwere ịmarụgo na ị nwere ọsa, eneghị anya mabụghị na ị nwere ọsa mbụ. Ihe ị kwesịrị ime asịgoro na ị nwere ego ị ga-eji na treatment. Ihe ị kwesịrị ime bụ avoid those things anwa na-etiri gị ọsa, na-eme ka ọsa si na wall na beta wee gaa na worst. Ghọtara ya? Onye bụ ihe atụrụ anya n'aka gị na ị ga-eme. Nke mbụgolo bụ ịgba mbọ n'etu ị nwere ike fụ na ị dị akwụ onwe gị agụụ na ọ bụrụ na ị nwere ọsa. Nke ịbụa, ị kwesịrị ịdị eri nri mgbe o kwesịrị. Nke ịtọ ọbụla, ị ga-ezere ihe ọbụla bụ ose, zere ihe ọbụla bụ ụdị dayet dị iche iche onye ọsa kwesịrị ka o zere. Ọ bụrụ na ime nke a, I can tell you na ihe gbasara ọsa gị ama na-agazi to worst. Mana ọ bụrụ na ọsa na aya gị mana imerọ labụ, ị marọkwu na ọsa na aya gị, ọ nwere ike je na-erikwa ihe ndị a ga-eme ka ọsa gị si n'ebe nwa ọ nọ wee baa na worst. Ị ghọtara ya? So ọnya ka anyị sị gị na mmadụ ime spiritual lab dị very important. Etu anwa o si wee dị mkpa dị mmadụ ime physical lab when you are not feeling fine. Yes, ọ bụrụ na ị mara ebe ihe na-eme gị si, ị malụ ka ị ga-esi wee gwụ ya, maka na ị ma hapụ isi gwọbara ike ajụ.
ihe ọzọ nchọkwara ịmara gị atụ bụ ọ bụrụ na enelechara gị ahụ fụ na ị na-enwe BP na ihe ị kwesịrị ime ka iwe nyere onwe gị aka asịgoro iri na ị nwere ego ị ga-eji wee gwọọ BP na-eme gị. Ihe dọkịta ga-agwa gị bụ gị kaba arụ wepụ aka n'oke echiche, wepụ aka n'ihe ndị a na-eme ka BP gị na-arị, kaba arụ na-anọ n'etiti ndị fụrụ gị n'anya, ndị ihe ị na-eme na-amasị, ndị na-abụ ha nọrọ gị nso ị na-enwe aṅụrị. Kwụsị iche oke echiche ihe ndị a na-ebutere gị ihe mgbu ma ọ bụ ihe ndị a na-eme ka ị nọrọ narị. Ihe a bụ ndụmọdụ efizishan yi enye gị, ịghọtara ya? And ị na-eme etu a asịgoro ori na ị nwebere ego ị ga-eji wee jee nara ọgwụ BP, mana isigo na ya lifestyle were na-echighata azụ n'ụdị agwa na ndụ ị na-ebibu mbụ nke na-eme ka gịnị ka BP gị na-arị. Ọ bụrụgoro iri na ndị gị na ndị mmadụ na-azọ ihe, ị nwere ike decide let go, let the person have it so that you have your peace of mind. Ịghọtara ya? So all the lifestyle a ka ị ga-agbanwe ka ị wee nwee ike nwetaba ọdịmma. Etu anwa ka ọ dị ime ihe ndị mara gị atụ a, ihe ndị mara gị atụ a bụ ka m nwere ihe ịma wee mara gị atụ. Etu ahụ ka ọ dịkwasị mgbe ị nọsi ọ wee bụrụ na ị nwere ihe mgbu na-eme n'ezinụlọ gị, ị chọrọ ka ị gbaa afa ka ị mara ihe na-aka ọsụ ya, den o nwere ihe ndị a tụrụ anya n'aka gị na ị ga na-emezi. Asịgoro uri na ị nwere ego ime ihe afa kwu gị mee, o nwere ihe ị ga-ebidogoro na ya. Ọ bụrụ na mmadụ sị gị na ihe anaghị eme n'ụwa, ihe na-eme. O nwere program m na-ege na social media this morning. O wee bụrụ na o nwere a boy kpọrọ the presenter send area message. Kedu ihe bụ isiokwu ya bụ nwoke anwa ji ekpọ presenter? Ọ na-egwa presenter wee sị ya na ha dị ụmụ okorobịa 5 nne mụrụ, na nne na nna ya ka n'ugwu Hausa as we speak. Ọ sị na ya ụmụ okorobịa 5 a mụrụ na nke dị ọkpara ha tụtara ha ncha niile dị ebe 44 years. Na is 44 years wee gbarataba na nyanwa na onwe bụ onye nke na-agbanya bụ call the 30 almost 36 years bụ the 36 years. N'ime na nyanwa na onwe the 36 years ya nwa na onwe bụrụ ihe ọbụla ha na-eme na be ha na-agasịrị ha, na ụmụ okorobịa ndị a niile nọ nkịtị na onwere ife ha na-alụ. Ịghọtara ya? Na onwere ihe ha na-alụ, to the extent na ha ma na onwe ha ụmụ okorobịa ndị a enwere ihe ha na-alụ, to the extent na nne ha n'ugwu Hausa na-akọ ugbo na abụọ nọ osendịala ha niile ha na-eri. Ụmụ okorobịa 5 ka m na-agwa gị, ụmụ okorobịa 5 ka mmadụ mụrụ, mụchaa ụmụ okorobịa 5 a, ihe wee si etu a wee dị. Wee sị na nke a gbagwojuru ya anya. Alụ ntụrụ ya bụ na ihe a na-eme na nkịtị, no smoke without fire. Na-enwerịrị ebe mmiri si wee ba n'opi ụgbọgụ, ihe adịrọ mma. Ịghọtara ya? So onye na-achịkọwara gị bụ na ihe a na-eme na nkịtị and mgbe ọbụla ihe adị aga etu o si kwesị ịga, agbakọ na nkịtị. Maka na ndị Igbo na-atụ ilu si na ọ gbara nkịtị kwere ekwe, ọkwa eziokwu. Ịgba na nkịtị, ihe ị kwesịrị ime bụ isikwana na ijiri ego. Ihe mmụọ na-achọ abụrụ ego bụ ihe mmụọ chọrọ. Ihe mmụọ chọrọ ogolo commitment. Gị nwee ikweta mara ebe mmiri si ba n'opi ụgbọgụ, ya ugoro number 1 thing. Ịmata ebe mmiri si ba n'opi ụgbọgụ, ya number 1 thing. So na ihe ị ga-ebu ụzọ mewe ịgbasị afa, ịmara ihe ị kwesịrị ime, mara ihe ị ga-ezelụ. Example, ọ bụrụ na agbasịala gị afa, o wee bụrụ na alụ dị n'ụzọ gị, then ị niile ka mmadụ gwa gị jiri Igbo agwụ ya onye ọcha na ị ga-esepụ aka n'ihe ọbụla bụ alụ. Yes, ọ bụrụ na agbasịala gị afa mana ijiri ego, o nwere ihe ndị ị kwesịrị ide eme. Akụwagoro m ndị mmadụ ihe ị kwesịrị ide eme. Nke mbụ, ihe mmụọ chọrọ n'ebe ị nọ bụ commitment, ncheta. Ịmaka na o nwere ike
ọ bụrụ na ụfọdụ ihe na-enye nsogbu n'ebe ị nọ bụ ihe ọ ya abụ sọsọ ọjị, o nwere ike ọ bụrụ sọ ọjị na akwa ọkụkọ Igbo ma ọ bụ urie m nkịtị will solve your problem. O nwere ụfọdụ ihe ga na-eme n'ebe ị nọ, ihe ị niile ka isi mee ka ọpa meelu m ebere, I'm sorry, maka na isi a na-adị atọ ebe akpọrọ ya. Ka m gwa gị, oke, o nwere ike ka mmakwarụ gị atụ maka ndị ma nkụzi mmadụ nna alaika ihe ọmụmatụ. O nwere ike ihe a na-esogbu gị iji ajọ mpụ from one ministry to one ministry, for one dibia to dibia, nwere ike ịbụ ihe ọsịsọ ọchị na uriem na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa ma ọ bụ akwa ga-asọlv. Ka mmadụ ga-atụ, ọ bụrụ na ịbụ nwatakịrị nwoke na-etonite etonite mana ịnọ nda kọs, o nwere ike ịbụ ọnụ nne bụrụ gị ma ọ bụ ọnụ nna bụrụ gị, ọ na-adịkwa ile. O nwere ike ịbụ kọsụ anwa nne gị ma ọ bụ nna gị bụrụ gị maka ihi na ime ọtọnọ. O nwere ike ịbụ nyenwa dị responsible. Ka mma atụ, agwago m ndị mmadụ sị ya, ọ bụrụ na gị na nne gị ma ọ bụ nna gị esiri ofu ụzọ aga, na gị na nne gị ma ọ bụ nna gị esiri ofu ụzọ aga maka ihi na na-ewere ọfọ. O nwere ihe a na-akpọ ịwụ ọfọ na be anyị. Ihe a na-akpọ ịwụ ọfọ ọwụ n'imere ihe ekwesịrị ka ị mee wee gbawa nne gị ma ọ bụ nna gị obi. Nne gị ma ọ bụ nna gị wee kwuo okwu iwe n'isi gị, nwanne ị nwekwa problem. Ijegoro jego akwụkwọ ndị ụka ọbịa, ị ga-afụ ebe Pọl na-ekwu na-agwa ndị mmadụ na nwatakịrị na-erubere nne na nna ya isi na ndụ ya na-eto ogologo. So ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ị na-erubere nne na nna gị isi na ndụ gị nwere ike ma ya eto n'ogologo. Yes, o nwere ike kwa ọ bụrụ na anụ nwelu mpụ ma ọ bụ ọtọ n'oyi mere, then agwa gị idebe ahụ na o nwere ihe o mere, nne gị ma ọ bụ nna gị wee place a curse on you. Ọ na-eme, ịghọtara ya? Enwere ike ọ bụrụ na nne gị ma ọ bụ nna gị place a curse on you because of ihe nke a imere ma ọ bụ nke ọzọ. Enwere ike iso na ndị na-akparị nne ha ma ọ bụ ndị na-akparị nna ha, sị ha nne ma ọ bụ nna enwere ihe ọ bụla ọkwa nka mmadụ a. For the virtue na Chukwu Okike ala wụrụ ka onye abụrụ nne gị ma ọ bụ nna gị is not for nothing. Enwere reason. Now, o wee bụrụ na n'ije wee mee ihe melụ na nne gị na nna gị na-eri arịrị, ihe kpatara eji wee mụta mmadụ dịka gị, enwego problem. Ọ ga-akarị gị mma na gị na nne gị ma ọ bụ nna gị doziri na ndụ a dan na ọ bụrụ na nne gị a ma ọ bụ nna gị apasị ya on. Ọ dị izi, ọ ga-efusi gị ihe if at all na igosikwado remorse. Nke mbụgoro ihe bụ ụzọ gosigoro remorse na ihe ị mere na-edi so sorry. Maka na ọ bụrụ na ime ya nne gị ma ọ bụ nna gị, o wee kwubie okwu sị na ihe ị mere ya na nwa gị ga-eme gị ya, nwa gị ga-eme gị ya karịa nke ime. That is fact. O nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru, o wee kwubie okwu n'isi gị n'iwe, data iwu ahụ o were gị ga na-adị ile n'ime ndụ gị tere na ihe biko. Ihe anyị wee mara ga-atụ awụ simple thing nwere ike imewu mana ị nwere ike kwesịrị ka ime ya. Example, na ị nwere ike ma ọkwa n'ịbụ onye jelụnụ family abịara jee mebie ọfọ, as simple as ọfọ n'anya gị. Ị nwere ike iso na ndị ụka eriri eri, ọ bụrụ na ị kọnvatịrị n'ụka ọbịa, i wee jee na ebe e dewere ọfọ ngwurube nna gị si ọkwari ọdịnarị osisi a, wee kpọpụta ya wee jee kpọọ ya ọkụ ma ọ mee ya abuse in any way ọfọ. Nwanne ị nwewego problem. Ihe ndị a niile nwere ike ọ bụrụ na ihe agbapụtara n'afa, then gị nwere onwe gị mmadụ enidozi ka agwọ ọgwa gị na ị ga-eme ihe a na-akpọ restitution. Ihe ndị a bụrụ ihe ga-efu nnukwu ego, ịghọtara ya? Ma ọ bụzi na-agbapụtara n'afa na o nwere alụ dị n'ụzọ ga-agwara gị ya na ọ bụrụgodu na ị nwere ego ị ga-eji wee je mee ihe ndị a, mana n'ime a na obi gị na owutego gị n'imere ihe ara na-asọ nsọ. O nwere ihe anyị na-akpọ ize mmụọ iwe.
O nwere some egg rituals. O nwere some egg rituals ị nwere ike ime. Were akwa, were ọjị, wezie mmụọ iwe, wezie mmụọ nkwa na ọkọrọ uko onye ị ga-ebite na ijiri ego na ịdị so broke. Ha biko ha tụgharịara gị ajụ ka ifeọma meele gị, ifeọma meele gị n'ihi emekọ gịnị, n'ihi ga-abịakwa bịa kene. Ime etu a, mmụọ ga-enyere gị aka. Ezampụ, akụzigoro gị etu ị ga-esi wee were akwa Igbo wee zie mmụọ iwe. Ama na ọtụtụ n'ime ụlọ egego nkụzi ebe nkụziri ya ihe ị ga-eji akwa ọkụkọ Igbo wee mee wee zie mmụọ iwe. Akụzigo m ya. Nke a bụ ofu. Na ọ bụrụ na m akụzibere ya, na-esonyela anyị ịga na lekchọ m, ya afụka lekchọ ebe nkụziri gbasara ka mmadụ ga-esi wee ji akwa ọkụkọ Igbo wee zie mmụọ iwe. Nke a bụ ofu. Nke ọzọ, na-eme ọjị, na-awapụrụ chi gị ọjị, na-awapụrụ mmụọ dịbe nna gị ọjị. Ị nwere ike iwere ọjị a wee yọghasịa doo ebe ọbụla isi mejọọ ha, biko ka iwe ha dajụọ. Akọrọ bụ na akụkọ ka ọrụ na akụkọ nwata nwaanyị ya na di ya na-ebi n'ugwu Awụsa. Nwata nwaanyị a wee bụrụ na o nwere ihe ọbụla o mere na-adị di ya mma, di ya bụrụ ozu onye ọcha, eme ya etu a no eburu na aja saịdị ọsị no emeta mma. Nwata nwaanyị a wee nọrọ n'afọ a megoro olu otu ụbọchị, di ya wee kpọnata ya n'ụlọ si na ya ma anụzi. Ọ na-enu ihe ọ na-ana onwe kwere okwukwu, nwoke ji na ya ma anụzi. Nwata nwaanyị wee nọgido na be nna ya wee nọ ọnwa 3. O wee luo otu ụbọchị, o wee gbatị ya n'obi ka o jee n'ini nna ya, ka o jee kọsara nna ya ihe ya mere na o nwere ebe ya ma ya si mejọọ di ya. O wee sị m na ya amaghị ihe ka ọ sụrụ ya nọ. Response nyegodoro ya for the first time 1, ya kpọọ nwunye ya ka ha nọrọ heart to heart discuss ya kọwara nwunye ya ihe ọ na-efesi tru na ya adịghị enwezi mmasị n'ebe ọ nọ. Then ka ya na nwunye ya wee discuss about it. Yes, nke abụọ wee jụọ esi ya ma o nwere ihe nwunye ya na-eme. Ọ bụrụ na o nwere ihe nwunye ya ọ na-eme ọ dị alike na-ewutie n'ebe ya nwaanyị nọ, ya prezent ya ka ha na-abụ discuss about it. O nwee etu ọzọ si wee chọọ ka nwunye na-eme ya kwuo ka e discuss ya during heart to heart talk. Then ọ bụrụ na ha enwere solution, nwata nwaanyị a na-akọrọ gị bụ ihe mere n'ugwu Awụsa, onye mma 1-on-1 marakwa die 1-on-1, ọ bụrụ akụkọ, bụrụ akụkọ ịkọja. O wee sị na otu ụbọchị ka o lụrụ ọnwa 3 ya na ya ewere ọjị a wee ruo n'ili nna ya, na ọjị a na ya wara ya awa, na-eji ọjị a wee na-ekpe ekpere wee na-asị nna ya ọ na o metụrụ ọgụ n'obi na ya nwaba adago nwaanyị na di ya kpọnatara ya si na ya ma anụzie over 3 months. Ọ na-ajụ nna ya n'ili, yes, wee debe ọjị a n'ili nna ya wee nakpuo ụla n'abalị anwa. O wee sị na abalị anwa na ya nagburu ụla wee lọọ nlọ ebe ọ fụrụ nna ya nwụrụ anwụ na nlọ. Fụzie nna ya ka nna ya bịa na nlọ wee kpọọ ya Adam ya wee zịa. O wee nna ya wee jide ya aka na nlọ anwa. Ebe ọzọ ya fụtaziri onwe ya bụ na ngwurube di ya na nlọ anwa. Andị nna di ya ngwo otebere aka nna di ya nwụrụ, mana nna ya abatalụ na ya bụ famili be di ya anwa wee kpọọ nna di ya afọ ọ na-ada akpụ ya mgbe nna di ya dị ndụ maazị, kpọọ ya maazị. Ya fụzie nna di ya na nlọ a ka nna di ya sikwa n'ime ụlọ na-apụta. Nna ya wee kpọọ ya maazị wee sị ya na mbọsị nwa gị nwoke bịara ịnụ nwa ya nwaanyị a n'ọgụnwawu maazị ka ya gbere nwa gị ikwe ka ezinụlọ a baa nwa ya nwaanyị. Ihe a ka ọ gwachaziri nwoke ahụ nna di ya na nlọ anwa. Ya teta ọ bụrụ na nlọ ya teta na-asị kere ihe nlọ nke a pụtara. Ọ sị na o ruru izu ụka na-abụ na ya nọkwa be ha, di ya si Abuja buru moto nata wee sị ya nwaanyị ya bute ihe ka ha nawa. Na-etu a ka ha si wee dozie okwu na ụka ekwere ọ bụ ndozi. Ọ bụrụzie nọọ mgbe emechaziri ya jee nachiakwaziri ugwu Awụsa ebe ya nọ ka emechazie chọpụtakwazie na nna di ya jekwara jee apịa di ya na nlọ n'ebe ndị ya nọ n'ugwu Awụsa. Wee jụwa ya ajụjụ nwaanyị o ji wee kpọna nwunye ya je kpọchi ya. So ihe mmụọ emewuro adịghị eme exist. Ihe a bụ ihe o ji akatagoro ministri ka ọ mara ebe ọ ya esi nweta solution
na di ya gbanatara ya. Ihe na-achọ ịkọwara gị na simple ọjị ya na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa nwere mmụọ ji wee n'onu ya. Ihe na-achọ ịkọwara gị bụ na agbasịrị gị afa wee chọpụta ebe problem gị si. Do something. Ị nwere ike iji ọjị na-ekpe ekpere na-eme ya exercise. Akọwara m ndị mmadụ etu ị ga-esi na-eme ya spiritual exercise. Very important. Na ị ga-ewepụtarịrị 5 minutes, 10 minutes, 15, 20 minutes of your time among these 24 hours ị nwere mgbe iji anọ for your spiritual meditation, ịlụ ọrụ mmụọ, ikwubi okwu n'isi gị maka na ike dị n'okwu ọnụ. Nke mbụgoro na ya gbasịa afa chọpụta ebe iwere ihe na-eme gị si, ị mara ebe ị ga-esi wee na-eze mmụọ iwe. Asịgodo uru na ị nwere ego, mana ọ bụrụ na ị nwere ego agbasịala gị afa rụọ ọrụ dị n'ụzọ gị na onye kwụ ụgwọ ọ ji nwere onwe ya. Mana I'm addressing only broke people only. Ndị dị broke enwere ihe ha nwere ike imewu. Ihe m na-asị gwa gị wee agbasịa afa ịgbara nkịtị kama ịmadụ gị ebe problem gị si. Ọ bụrụ na ọchị gị gbakọdoro gị azụ maka ihi mpụ na ọtọ nọ imeta alụ wee dị n'ụzọ gị, mana ị nwere ego eji akpụ alụ, yọbachi gị si achị m na-emeghewo m nke ukwuu, na-emeghewo m nke ukwuu, ma ya biko iwe dị ọkụ dajụọ n'ebe ị nọ. Ọ bụrụ na ị ma ka esi eji akwa eze mmụọ iwe, jee mee ya. Ọ bụrụ na ị ma ka esi eze mmụọ iwe, jee mee ya, were akwa wee eze mmụọ iwe. Yes. Ọ bụrụkwanụ na ị marọ ka esi na ịma ka esi eme ya, ọ bụkwa na agbasịara gị afọ bụ na ndị mmiri gị ewu the problem, werekwa the same method ze ndị mmiri iwe, kwe ha nkwa na ifeọma meele gị n'ihi abịa m ihe ị kwesịrị ime. Mana imekwana ka nwoke m eze onye agwara m. Some years back o nwere one boy chat ya m na WhatsApp ekọwara m sị m kwa m etu ihe si wee dịrị ya, wee sị ya nsogbu adọrọ, wee gwa ya ihe ọ ga-eme. This boy wee je mechaa anya bụ ritual, wee sị ya kwechie na mmụọ niile nje na-eso nkwa ya, gwa ha nkwa ihe ọ ya emere ha, na ọ bụrụ na ihe ọma mere ya na ya ga-abịa mee ihe o kwesịrị ime. Okwe m, o mechaa ihe ahụ, je mechaa ritual ahụ si ya mee, anara m ya nwanne ya, anara ya afọ, mana akara m ya aja, nwe ha na-akpa ịkara mmadụ aja, gwa ihe ọ ya eme. Ọ ga-emesịa ihe a nkọwalụ kịta ize mmụọ iwe na ihe ndị ọzọ ọ ga-eme wee mee ọjị. Ngwacha ya, o mechaa ya, ọ sị na emechara ya. Problem ya bụ na shọpụ ya akpọchiri iru afịa. O nwere ike ije ahịa 1 week, nwere ego leta, fat expenses karịrị income. So onwe gwacha ihe a, wee sị ya emechaa ihe a, ahịa zụba, ahịa na-azụ na shọpụ ya, ọ na-eleta nnọọ nnukwu ego, letagide ego, o wee ruo 2 weeks. Na ya fụziri ego tọba ya ụtọ, na chetawazie ihe ndị ọzọ ya eji ego mee. So chefuzie na o kwere mmụọ nkwa na ọ bụrụ na ya fụgo ego na ya abịa mee ihe ya kwesịrị ime. After 2 weeks shop kpọchikwazi ọzọ. Ọ na-ajụ m kere ihe ya eme. Onye na-asị ya na onye isi lakacha ụdara ọ zụtara n'ụkwụ, na-ejekwa zọrọ ọzọ. Ọ ihe na-eme ọ mmụọ ka ikwere nkwa. The truth of the matter bụ na ikwe mmụọ nkwa ka mmadụ mee ya, maka na ọkụ na-ekere nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Onye afụrụ gwa o mee ihe a gwara ya, afụkwa ọzọ agwa ya. Dọtara ya, ọ etu a ka o si wee dị. Ikwe mmụọ nkwa ka mmadụ mee ya. O nwere onye nke ọzọ bịa n'ihu mmụọ wee sị mmụọ na ihe mere n'onwe ka ọnọdụ si wee dịrị ya, mana na ọ bụrụ na ya afụ ego na ya abịa tụọrọ ya ji ihe mme obere oge ọfụ ego. Ọ gwara m sị m na ego ya fụrụ bukwara ibu, na ego ya fụrụ fat na ọgwụgwọ na ya chọrọ igbu efi na ya emewu ya. Ọfụcha ego a wee sị mba na ya fụrụ ego a within under 1 weekend. Ọ sịghị oke mba ka e were ego a je tinye na one investment nwa na the upper 2 weeks ya ka the business mature, ka e wepụtazie the money. Ị ma na ọ jezie tinye ego na business wee ego nwere ego niile a wee banye isi.
mana ị mara ọya awa ọya n'opeke ochefu dibịa gwara ya na ochefuzie na mgbe ahụ ọ gwara mmụọ na mmụọ na-ege ntị na mmụọ na-ege ntị wee nụ nkwa o kwere na o kwesịrị onye mesuo nkwa o kwere hapụ ije nweghere nwe anya ukwu etu a ka mmadụ si dị mana ihe nna achịkọwara gị bụ na ọ bụgoro na ọkọrọ nke onye ya ebite na-eme simple morning ritual akụzigo nke esi eme 21 days morning ritual na-eme you will see changes. Enweghị ọtụtụ ndị mmadụ ọnọdụ ha dị ala mana ha mebere ha afro changes. Nke a bụgoro ofu ihe ama na ọ dị very important. Nke bụ ọzọ ị ga-ama and ị kwesịrị ime bụ na-agbasara gị afa ị nwere ego. O nwere ihe ị kwesịrị ime. Ihe ị kwesịrị ime ọ bụgoro na aja a na-achụ n'igwe, aja anyị na-achụ every month, you can join it. Maka na ike dị na aja a na-achụ n'igwe. Akụwago m kọwaa the importance of aja a na-achụ n'igwe. Na ị nwere ike forward ya 3 prayer request gị ka a na-ekwubi okwu n'isi gị. Maka na dibịa adịghị agwa onwe ya. O nwere ihe ọnọdụ ya ọ dara gị na ndụ a. Mmadụ ga-ekwubiriri okwu n'isi gị, onye ọzọ abụrụ gị nwa. Ka mmadụ ịma na nna alaik ihe ọmụmatụ. Ihe nji amatụ bụ ichefu ihe mkwiro taatụ mma. O nwere onye a na-akpọ Elkana. Nwunye ya ọ fụrụ n'anya bụ Ana. Mana Elkana bụ onye nchụaja, onye priest ka ọ bụ. Mana nwunye ya bụ Ana ọ fụrụ n'anya nke ukwuu na-achọ nwa. Elkana wee kpọrọ nwunye ya bụ Ana wee jebe na mmemme a na-akpọ mmemme Shilo a na-eme once in a year. Yes, mmemme Shilo a na-eme once in a year. Onye nnukwu nchụaja nọ na datị nnukwu ọta anwa ebe a na-eme Shilo bụ onye a na-akpọ Eli. O wee bụrụzie na Elkana na di ya na nwunye ya bụ Ana wee ruo na mmemme Shilo. Ana wee jee n'ebe nchụaja were na-ebe akwa na-ama jijiji na-akọsara Chineke etu o si dị ya n'obi. Wee sị na Eli nnukwu onye nchụaja wee sị ya Ana, kedu mgbe onye dukwaziri ịda eme ntamu, kedu mgbe ibidokwazị ebido ọṅụma mmanya? O wee sị ya nna m ukwu na onwere mmanya ọbụla ya ṅụrụ kama ọ na-etu o si dị ya n'obi ka e ji bịa n'ihu Chineke, ka e tiwe obi ya n'iru Chineke. Eli akwụ ya metụrụ Eli n'obi. Eli wee sị ya ngwa daa n'udo ka Chineke mezuoro gị ihe ị yọrọ ya. Ana na di ya nara, mana okwu a onye nchụaja kwubi n'isi ya mere ka Ana dịrị ime wee mụọ nwa a na-akpọ Samuel. Jee gụọ the story, ọ dị n'akwụkwọ na Old Testament. Ịghọtara ya? So na onye despite the fact na di ya bụ Ana na-ekpebe ekpere, Ana bụrụ nwunye onye nchụaja, yet they couldn't solve their problem. Ha enwere ike pray with their way out. O tekere the intervention na nkwubi okwu nnukwu onye nchụaja bụ Eli mee declaration, ewee nwee new beginning, nwa wee dị ewee nye ha nwa. Gịnị ka m na-achịkọwa? O nwere ọnọdụ niile, o nwere ụfọdụ ọnọdụ ga-adị n'ime ndụ gị n'idiri ka onye ọzọ kwubi okwu n'isi gị ka e wee nwee udo obi. Yes, maka dibịa ada agwa onwe ya. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu a, the children of the temple and the friends of the temple. Ya nakwazi ndị ihe anyị na-eme na-amasị na ndị niile sonyela anyị na aja nke ọnwa Ọktoba. Asị m na ọmaka ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Asị m na akakaka ya amụ ụnụ na tijiji ya amụ ụnụ. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anakwaziri obodo. Asị m na ihe ọma dị n'elu na ọ ga-adara ụnụ na ọdịnala na ọ ga-epuru ụnụ ome. Asị m ife ọma meela ụnụ gbuo n'ihu na ụnụ ga-ebute mma, ụnụ egbuo n'azụ ụnụ ga-ebute mma, ụnụ gbuo n'aka nne na ụnụ ga-ebute mma, ụnụ gbuo n'aka ebe na ụnụ ga-ebute mma n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m metara onwe m ọ bụzie na ị chọrọ ịchatị m nwa Ogbuefi na WhatsApp only, ị nwere ike isendịrị meseji na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. Ya gazienụ.
afọ ka ọ dịkwa n'echi.